oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA paniela mgbede ọma Igbo bụ Igbo nke onye chere ya zere nnọọ n'akụkọ ụwa nke taa bụ Wednesday ahịa nkwọ mkpụrụ abalị 13 n'ime ọnwa 12 nke afọ 2023 na mbụ gere ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Anwụchiela mmadụ 10 na-arụ mmanya na ọgwụ adịgboroja n'Aba. Ama agbaala na ọ bụ ndị Naịjirịa ma aha ha nọ n'isi gwụrụ ọnatarachi nọ n'ala ma na-akwado ndị ohi. Ọrịa COVID-19 alọghachitela azụ n'ozuzu oke ya. Igbo ndị ọma nwe m na ndị nwe asị m ndụ mmiri ndụ azụ mmiri atala ma azụ anwụla ya mere tọzie ntị n'ala nke ọma kenere akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ ụwa bụ m onwe m Emilia Onyinyechi Nwankwo Adaola Edo. Cheta na ọ bụ n'UGWUMBA telivishọn ka ozi anyị si erute gị. Gerezie akụkọ anyị ka ọha n'uju. Ndị NAFDAC anwụchiela mmadụ 10 na-arụ mmanya adịgboroja n'ahịa Cemetery dị n'Aba, Abia steeti ma kpọkuo oku ka amachie ya bụ ahịa. Nke a na-eme dịka ndị NAFDAC nke mpaghara ọdịda anyanwụ mere ngagharị ahịa ụbọchị Mọnde a. Onye ntụziaka NAFDAC na mpaghara ọdịda anyanwụ Martin Siluyomode mere ka ndị nta akụkọ mata nke a dịka ha gachara nnyocha ahịa wee chọpụta n'ihe karịrị shọpụ 240 na ahịa Cemetery nke ndị na-azụ ezigbo ahịa kwesịrị ịnọ ka ndị a na-arụ mmanya na ọgwụ adịgboroja nọchiri were na-arụpụta ya ebe ọ dị ukwuu. N'okwu ya ka nwa amadi ya mere ka amata na ihe na-eme n'ahịa Cemetery Aba ka njọ wee karịa Boko Haram. O kwupụtara na ọtụtụ ụlọ na ya bụ ahịa ka eji eme ebe a na-arụpụta mmanya adịgboroja galara ọnụ, ọgwụ adịgboroja ma na-edegharịkwa oge ụfọdụ n'ime ha kwesịrị imebi. Dịka Eluyomode si kwuo, ha gara ileta ihe na-eme n'ahịa Cemetery ka ha nwetara kepụkepụ ozi gbasara ihe na-eme na ya bụ ahịa na-agwaghị ndị ụlọ ọrụ ha na Aba, Abia steeti. Kosiladị, onye isi ndị Civil Liberties Organization CLO Dr. Charles Chinekezi kpọkuru ndị NAFDAC na ndị omebe iwu ndị ọzọ ka ha sie imi n'ala ma hụ na ekpochapụrụ ndị a na-akpa ya bụ agwa wee hụ na ndị na-azụ ezigbo ahịa ama aha ha nọchiri anya ndị a. N'aka nke ọzọ, otu World Health Organization achọpụtala mmadụ 45 bụ nje COVID-19 na steeti Benue were na-ebekọ ọhaneze ka ha gbaa ọgwụ mgbochi ma lezie onwe ha anya maka na ya bụ nje ka na-efegharị. Ọ bụ na nzukọ ndị Civil Society Organization CSOs na Media Engagement Orientation ka onye na-ahụ maka nnyocha ndị World Health Organization na steeti Benue Ogechukwu Chigbo mere ka amata nke a. Ọ dọrọ aka na ntị na nje COVID-19 ka na-efegharị ebe ọ dị ukwuu wee gwa ọhaneze ka ha gbaa ọgwụ mgbochi ma lekọta onwe ha anya maka ibute ya bụ ọrịa, tinyekwara na onye nwụrụ maka COVID-19 bụ onye ji aka ya wee gbuo onwe ya maka na gọọmenti emeela ka ọgwụ COVID-19 wee bụrụ n'efu. Ogochukwu kwupụtara na otu mba ụwa maka COVID-19 ekwenyela na a ga-agbakwunye ọgwụ mgbochi COVID-19 n'ime ọgwụ mgbochi nwata ọbụla kwesịrị inweta ka o wee nye aka ibelata ya bụ nje. Na nchịkọta okwu ya ka ọ gwara ndị Benue ka ha gbaa mbọ fụ na onye ọbụla gbagoro afọ 18 gara nweta ya bụ ọgwụ COVID-19 ka ọ ghara inweta ya bụ nje. Ọzọ dịka ibe ya, minista na-ahụ maka solid minerals Maazị Dele Alake na-ekwu na ọ bụ ụmụ Naịjirịa ndị gbanitere bụ ndị nọ n'isi igwuru ọnatarachi obodo anyị dị n'ala na-enweghị ikike na-akwado ndị ohi ma na-eyi ọhaneze egwu. Alake kwuru nke a na Abuja dịka ọ pụtara n'ihu ndị nnọchianya maka solid minerals nke bọjetị 2024 na Abuja ụbọchị Tuzdee a. Dịka o si kwuo, ndị na-ahụ maka ịkwado ndị ohi na iyi ọhaneze egwu abụghị ndị na-atụtụ ọlaedo n'ala kama na ọ bụ ndị Naịjirịa ama aha ha nọ n'isi ya. O mere ka amata na ndị si esi bụ eziokwu na ha nwere aka na ya bụ ọnọdụ mana ọ bụ ndị Naịjirịa ama aha ha gụnyere na ya. Ọ gakwara n'ihu wee kwuo na ọdịiche ga-adị n'ọchịchị nke ya
banyere etu esi elebanye anya n'ihe gbasara ọnatarachi ndị dị n'ala wee kwuo na a ga-enyefe ya n'aka ndị nhazi n'ọrụ onwe ha ma hazie ọnọdụ ga-eme ka gọọmenti na-abịanụ ghara imebi ya. N'otu aka ahụkwa, nwa amadi a mere ka amata na ọnatarachi dị n'ala Naịjirịa nwere karịrị ijepụrụ ije naira. Dịka o si kwuo, Naịjirịa nwere ọnatarachi dị n'ala 44 nke a na-achọsi ike. Na nchịkọta okwu ya ka o mere ka amata na ọ bụrụ na gọọmenti etiti ga-elebanye anya n'ihe ọnatarachi dị n'ala na ọ ga-enye aka ịgbanite obodo anyị bụ Naịjirịa. Igbo bụ Igbo, ọ bụ ebe a ka akụkọ anyị nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachi akpa akụkọ anyị, ga-enwekwe ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ anyị ji merisi akụkọ. Anyị gwara gị na anwụchiela mmadụ 10 na-arụ mmanya adịgboroja na ọgwụ adịgboroja na Aba. Ama agbaala na ọ bụ ndị Naịjirịa ma aha ha nọ n'isi igwu ọnatarachi dị n'ala ma na-akwado ndị ohi. Ọrịa COVID-19 awụchiela ọzọ n'ozuzu oke ya. Igbo bụ Igbo, a sị n'ebe ọkụ nyụrụ agbụsọ ọwa, n'aha ndị dekọtara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa ka mụ onwe m bụ Emilia Onyechinwankwọ nke tụgharịrị ma gụpụtara gị n'asụsụ Igbo na-asị ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi.